woman leader, ekwe, ajia, achaka nwanyị, woman, n'enu, ife na-eme, tia, isi ebe a, nke nwa bụ nwanyị, ishi ebe a, gbaa night bus, jebe Abuja ijefu nwoke, ife na-adị emeghị. Ị chọrọ ịmụta ihe n'aka m bụ onye ozi omenala Igbo. Are you playing? Ife na-adị emeghị, ịgba night bus, jebe Lagos, jebe Abuja, ijefu nwoke. My sugar daddy called me on my phone. Ilosha, gagwala jebe. One man picking. Gagwala jebe. Photo. My sugar daddy called me on my phone, send me transport to come to Abuja. And the Japan night bus. Ugboro ole ka ihe ga-eme gị? Ugboro ole ka ife ga-eme gị ị mara ife? Dissolve! My sugar daddy kpọọ m na phone sị m bịaba Abuja. Ga night bus. Polo wivon gojuo n'isi. Gbara jebe Lagos. Jebe Abuja. Jebe Kotonu. Are you playing? Jebe Port Harcourt. Gbaa night. Jebe. Ifele ada emeghị. Ifele eme ọnwụ. Ị chọrọ ịmụta ihe n'aka m, ị ga-ebe ka ọkwa. Ị ga-ebe ka ọkwa. Kwaa. Woman. Ebe ọ bụ na ị chọrọ ịmụta ife n'aka m bụ onye ozi omenala Igbo. One man picking. Nọrọ ebe ahụ na-agagharị. Ije ebe nka, ije ebe nka, ije ebe nka, ije ebe nka. Ị na-confuse hala onwe gị. Ebe esi na mmadụ na-eme gị. Esi na inwe dị mmiri, na ọ dị mmiri inwe. Na ya na-eme ile enwe disappointment. Na ịmara na ife ị na-eme onwe gị. You and the sugar daddy. No, continue. Ị ga-ebe kwa. Ọ ga-edo gị anya.